Igbo bụ Igbo, mma mma nụ. Birikwanụ ka m biri. Ama m na asala chi. Ama m na unu aratụkwala nwa gịnị nwa pịọm. Ya bụ nwaada etinyekwala ozi na ihe onyonyo ya. Ekwuru m maka ụfọdụ ihe ndị eji mara ndị Igbo. Ya bụ ofu ihe eji mara ndị Igbo bụ na ha bụ ndị na-eji anya gịnị ekwu okwu ma pụọ n'ezi, ma ikwu ma ibe. Ọ bụrụ na ị chọrọ ịgwa mmadụ ụka, o nwere ka ị ga-esi gịnị jiri anya gwa ya okwu, ejikwara anya mee gịnị za gị. Nke ọzọ bụ na Igbo bụ ndị hụrụ onwe ha n'anya. Ndị Igbo, ihe eji mara ha bụ na ha hụkarịtara onwe ha n'anya nke ukwuu. Mana ugbu a anyị amakwa ihe na-emenụ. Ihe a bụ ihe anyị ga-eme gịnị address mgbe n'ihu. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ ị na-enweta ozi nwaada n'uju, ya bụ full story ihe nwaada na-ekwu, lekwa anya na comment section. Aga m etinye link m ebe ahụ. Ya bụ na ịdọtịa link ahụ maọbụ itinye aka na link ahụ, ọ ga-edunye gị na my YouTube channel ebe ị ga-anụ ihe niile, ozi niile nya eweta na teknụzụ. Udo dịrị unu n'ụbọchị nke dị taa. Anyị ga-ahụkwa n'ụbọchị ụka ọzọ na-abịa abịa. Ndewo.